ọzọ Ọchịije na me nwe ọjị Ọchịije ọka anyị nwere ọjị nwee ose ọrọ ka ọka wafu ọjị maka na tata bụ abịa eke ọka n'azụ oge Ọchịije eje wapụla anyị ọjị na ya anyị nọ n'ọka eke nri na-azụkwu anyị na-asị ogidi nri obi elom ogidi nri ya jee na eke nri ka ọ wapụ ọjị eke Ekwulọbịa na-azụ tata anyị wee na-asị ọkammụta Charles Soludo ya jekere na Ekwulọbịa ọ bụrụ na o nwere ebe ya zie mmadụ na eke Ekwulọbịa ka o jee wapụla anyị ọjị eke Amanuke na-azụ anyị wee sị ọgaranya nọ na Amanuke biko jee na-abịa ka ịwapụ ọjị ọzọ Ọchịije biko wapụla anyị ọjị ka anyị daa n'aka na ntị Anambra kachan Anambra buluno ọzọ Ebubechukwu na nre ana m ekene gị n'ọjị gị wee zama akwụkwọ egbu oge unu na nwa ọjị na mma akpọkọ arịa niile nwere eke ọka bụ kapital nwere eke taa wee na-asị onye isi ọzọ ọka bụ Dr. Nwafọ ọzọ Ebube ọzọ ọbịa egbu mgbe onwe ọzọ Kongo ana m asị na ọjị ka anyị na-awa ya n'abalị na eke ọkata wee na-asị eke niile bịa taa ọjị na-akpọ Chali nwa Mgbafọ si na eke Ekwulọbịa na-azụkwa taa si bịa taa ọjị ihe niile ka anyị na-ayọ ka anyị taa ọjị tata ya arụ ike si na Jizọs Kraịst bụ enwe anyị ise anyị wee wenye ose ọra si na ose ọra ara eji iji wele anyị na-asị anyị taa ọjị anyị taa ose ọra si na ihe niile ka anyị na-ayọ taa na Anambra esikwo n'ike na-aba n'ike Anambra enwego nne na onye ndudu na onye ọchịchị si na bịa sụla anyị taa ọjị taa si na Jizọs Kraịst bụ enwe anyị ise ọzọ Ọchịije ọka ka ịgọ ka ole ị agọnyekwunu ndụ MD Anambra Broadcasting Service na ọ ya adịla ya mma Chief Mọl Okwu anyị na-agọnyekwe na ọjị si na ọ ya adịla ya mma jisi ike n'ọlụ eri bata asịkwa nkwuo n'ibe dị mma so ọ ya abalị gị ka ị na-ama n'iru ka oke enwe na oke enwe n'iru ka ọ na-ama ọ ibe anyị kwuru si na ọ ya dị mma o ise rụkwa ka ọ gọziri ọjị ka ọ ọrụ m gọrọ ọrụ ọzọ ọka ka ụmụnwa ụlọ ọzọ nri Ọchịije anụkwa m ihe oke ikwuru azụ nnọọ ọzọ ọka ka ụmụnwa ụlọ ọzọ nri amaga aka ọdịbe ndị ya adịlịba nkụ dị na mba na-egele nwayọ ọkammụta Soludo Chali nwa Mgbafọ n'isobie solution abịago ọlụ otu egwu odogwu oyi ọlụ otu egwu nwa mmụọ na Malabo odogwu na anyị kenele Chali nwa Mgbafọ n'isobie bịala na Anambra jụrụ mmepe o Soludo wee mepewe ọka wee mepe n'ike Anambra niile na-enwe aṅụli na nwa Mgbafọ n'isobie na-eme mma Soludo na anyị kenele onye kwatụkwala ono na-awọ anyị na-ekene solution Ọchịije mọdụlụ m asị nka njụọ gị maka n'izu gara aga ka ndị Anambra North niile n'Ọyọ ndị igwe niile nọ na Anambra North bịakọtara ọnụ ma ndị pati ma ndị abụrọ ndị pati wee sị na ife nwoke a bụ Soludo na-eme na ọ masịba n'ibie na ba ya echi ya echichi ha wee kpọkọọ ya wee chie nye echichi wee sị ka njụọ ya ị na ome kedu ebe ị bụrụ I think I will start by telling you na nnọ uwe me mana m ebidogori na nkene ndị Anambra niile ma Anambra North ma Anambra Central ma Anambra South na ị na-anya n'iwe na-eme na Anambra now iwu na aka Chukwu dị na ya
ọ bụ na Akachukwu adụrụ ya ịma na ọkwa emenwu mana Akachukwu dị ya o nwere iwe na-atọ ụtọ na onye ọchịchị dị mma batara n'obodo onye ọbụla na-aṅụrị since Soludo chale nwamba afọ batara n'ọchịchị na Anambra bụ nụrụ ụdị since 17th March 2022 Anambra bụrụ ụdị mana iwe mee na Saturday last Saturday gara aga na Anambra North ana m ekene ndị Anambra North niile na-ekene ma the stakeholders nọ na Anambra North na-apụga maka ị na-anya ịbụ na that day ọ bụrụ sa apụga nọdị ya ma PDP nọdị ya ma APC nọdị ya ma Labour nọdị ya different parties niile nọ wee sị na ha chọrọ ka ha bịa gosi Soludo na iwe ọlụ na Anambra North do too much na ọ bụrụ sọ ndị apụgaghị abịa. Ana m ekene ndị igwe niile dị iche iche na Anambra North na 7 local government enwe na Anambra North eleghachi gbaka aka wee bulu ụzọ na Anambra wee chie gọvanọ Ọlụatụ Egwu nke izizi na Anambra steeti. Eziokwu na ndị Ọka North ndị Anambra North dị so clever wee wele aba anwụ ozugbo maka onwe ozi onye ọzọ ya echi nwunye mana Anambra Central mana Anambra South o si na ya onwere ozi onye ya echi nwunye wee na-ekene ụmụ okolobịa niile dị iche iche ma ụmụnne nwaanyị ma ụmụ agadi nwoke iwe mee na Anambra North abụnụrụ nye. I was there witnessing ya face to face wee bụ na ọdụ mma iwu na-enyeghị ọchịchị obodo ime iwe dị mma obodo aṅụrịala gị. Anambra North nwere chara nwa mgba afọ rinne iwe ji wee ṅụrịarị ya bụ na babụ nụrụ ụdị etinye ezigara aga bụ onye Anambra North chile mana basị na si Soludo cheba na babụ nụrụ ụdị wee na-ekene ndị Anambra North niile the whole stakeholder niile gbakọrọ ọnụ wee nwee atụmatụ wee nwee meeting wee nwee iwe niile wee fụta na rally anwụ iwe anwụ the rally of mother of all rallies. Amara m ma Anambra South na Anambra Central ọ ga-eme ngwa otu rally ndị Anambra North bele. Ekene m ndị Anambra North niile iwe ha mere ụbọchị anwụ wee kenekwe Professor Chukwuma Soludo CFR because na man na-ekwu mgbe ọbụla na man nwere wisdom and vision and prepared to come and rule Anambra. Onwere onye ya adụ ka ya na Anambra anyị ga-emeche after 8 years ọ ghachi Anambra ọkwa ma re-election o ji egokwa 21/21 ọmụwọchị ije ọka kwuru ya 21/21 onwere onye na ya na-azụ ya iwe yi na-ewu na amaghalị na-ewu ọmaghalicha oje n'ihe dịka senatorial zone senate jezọ were eje federal jezọ mana ka ọ magharịa na ya bịazọ gọvanọ onwere ya na chari nwamba afọ na-azụ ya anyị maara mana ọ bụrụ ọchịchị Anambra after the 4 years ihe ọ wara about few months ka 4 years ọ chere wee jee re-election wee complete 8 years onye pụbụla Anambra ara ama Anambra ọzọ. Ekene m unu ndị Anambra. Dalụrụ nne dịka gọvanọ si kwu na we have not seen anything yet. Ọ bịakwa wedata ya n'ọnụ Igbo si na akwọbere binsi akwọ n'aka mara ya ma ma na-eme gịnị na-esi. Anyị na-ekene Soludo si ya daalụ mana o nwere iwe tụfụta kịta na-arịgharị. President Bola Ahmed Tinubu bịara Anambra o mepere so many projects nke gọvanọ anyị lụ including the Fun City mana o nwere ka anyị si n'ụzọ kemukemu na mbọsị Saturday na gọvanọ anyị officially ga-agbapezi Fun City and na anya Fun City na ife dị egwu ya eme mbọsị anwa wee sị biko kedu ife bụ ife dị egwu ga-eme mbọsị Saturday. Ife dị egwu ga-eme na ya karịkwala akarị maka ife dị egwu ga-eme ewu na Tinubu bịa gbape enye kọmishọn ọnya Jowele
gọvanọ wee chọzie ya ka ya zukọ ndị Anambra na Solution Fund City ya open and not the real anọghị adụ real maka ụfọdụ na-abịa ya na midia na-abịa ya n'akụkọ ndị politishan akụkọ ịkọja mana ya chọziri ka ya meghee enye on Saturday being 28th of June 2025 ka everybody bata na ya ka ịbụ na Solution Fund City ọlụ n'Ọka adụrọ na Nigeria niile even West Africa abụrụ ya na onye ọbụla batazi ya bọsị ahụ ị na-eyi iwu na after president bịa nacha oluo ka a na-eme 27th May okuo ụmụ akwụkwọ ụmụazị chebe akaba bịa akaba nene ihe du Fund City ụmụazị lụrụ babụ nụrụ dị akọbala obodo niile mana ọ chọziri on 28th of this month being next Saturday. this Saturday Next Saturday that is coming one echi obodo niile abịazi ya ijele wee gba ma Fino ma Davido ma iwe niile na-eti egwu ma ụmụ obili Igbo ụmụ obili Igbo ọ bụrụ na Morocco ka nọ ndụ Morocco aka abịakwu onye niile ga-abịa na Fund City wee zukọ na-agbapeghị ihe for everybody ịchọzie nje nwee ndụ ichi obodo oyibo nata ịmara ebe ihe akpọ ụmụ wee jee ka wee jee nene ibe na-eme na Solution Fund City gwuo mmiri play game ma ebe niile dị iche iche enwere na Nigeria niile after 28th of this month being next tomorrow everybody was the right ilu on ya gate egologe ịbanye nene Solution Fund City. Ana m ekene ndị committee na organize ya ma Commissioner for Culture Dom Onyenji, who is the leader of the committee now plan for the opening of the Solution Fund City on 28th of June next tomorrow. And make it in because we are not going to believe we are not going to appear in an Anambra with culture. In an na ye wogonya ndu wona no yochichi na chi Anambra biale nchi Anambra oburo ndu biale ka bapala ego anyị na onye biale with vision and wisdom to rule Anambra state which are one bafo ife ijele ya mabochi anwu iwu nuro ya mabochi anwu iwe nkiri ya dukwu maka na ndụ mmadụ ga-ekiri kete iwe nkiri iwe refreshment dukwu maka ekwu na nwere iwe ara eli na ya even ndị ọkụ ji ya anọchakwu ma iwe ihe na anọbọchi anwụ ka ọ bụ na ịchọrọ gọọmenti ya emie on Saturday. Ana m ekene chara nwa mgbafọ iwe na-ekene ya most bụ na iwe bụ na o gosiri Anambra steeti gosi ndị capital bụ ndị Ọka na nne onye ndu abatago wee na-achị Anambra steeti ekene ya na ezinụlọ ya na-ayụ ya na ọ ga-eme nke ka nke na Anambra steeti. Ọ dị mma Ọzọchi Ije anyị na-ekene idalụri nne Ọzọchi Ije nwere ife nchọ ka mmetụkwa aka maka na dịka isi kwu na onwere nya na chale nwa mgbe ahụ na-azọ ọchịchị nọ ndị mmacha nọ na line wee na-akwado ibe bụ n'obi anụ mụ na ndị MC niile ndị niile na-akpọ egwu ndị na-eme MC na bọsị ụka na ba na eme rally na Women Development Center iji wee kwado gọvanọ anyị maka agba nke bụ wee na-asị ibe ọ bụ eziokwu. I think mmasị gị na eziokwu wulu iwe ga-eme on Sunday mana nke a bụrụ izizi o mebere maka ị na-anya wiki gara aga iwu na ndị niile na-eme content creator jele maọbụ onye na-achị Anambra steeti na lodge ma ndị na-eme iwe niile dị iche iche onwe nke ihe abụ content creator ide nọ nene dibia ka ọwụ mana ọ bụrụ dibia ka ọwụ na dibia na-akpọ ndụ mmadụ ya anụ ụfọdụ mechakwa jụọ ma gọvanọ na-agbazi aba ka o wee jee sekọndịrị iwe niile na-ewu ma ndị na-eto eto ma ụmụ okolobịa ma everybody amagolu na Anambra nwere nene onye ọchịchị so onye kpatara na baghị eje ndị MC niile ga-eje on Sunday na Women Development Center wee endorse ya akwa endorsement ka na-eje dị ya maka iwe eji eji endorsement na ya bụ ka gwa Anambra niile
gwa Naijiria niile na onye na-achị Anambra aba ọchịchị dị n'aka onye ba trọst ka ọ kọntinu chebe aba. Agwagwo ngụ na onwere ya na Soludo na-azọ elekshọn na ọkwa ma 21/21 ọ ibe anyị enwere mgbe Obianọ na-achị Agboko Dike na-eje second term ya. This second term Soludo who 21/21 ị na-ibe mele mgbe ọ batara first term ya ewu na iwe nwe mgbe amụ 19/21 amara iwe mee na 2 local gọọmenti ya mmeni mana ba 21/21 ka anyị enwe maka ị na-anya ịbụ na ụmụ anyị nọ na-eke ọka ụmụ anyị nọ na-abịa ihe dị iche iche na Anambra ekwetego na Soludo ka ya atụgharị akwụkwọ maka iwe ji ya atụgharị akwụkwọ bụ na o nwere obodo metụtara n'ọlụ ọma ọ na-alụ. Ụmụ nwoke niile dị iche iche ma agadi nwoke ma ndị ọbụla dị iche iche ma ụmụazị dị iche iche onye ọbụla ekwetego na Soludo ka a ga-atụgharị na November 8, 2025. So na ị na-anya iwe na-emeni ịbụ na Soludo ya kontinu na-enwe endorsement every day because iwe ji enwe endorsement ya bụ na iwe agba n'aka Nigeria enye ya onye ọbụla abụgo na oluturu ure maka ọlụ ọma ihe na ọ na-alụ luturu onye ọbụla the whole community do na Anambra almost 70 something community do na Anambra development luturu ure. So na onye ọbụla conclude go na onye ọbụla na-abịa Abuja chi ebe ọbụla nọ na every 4 years nata game mkpọtụ na iweta ego analụghị ego tinye n'akpa mana onye ọbụla amagolu na ibe agha ebi aka ibe sela ọkụkọ na 2025 November 8 nwere ya na ya na-azụ ya everybody amagolu even mgbe president bịara Anambra State last month everybody wuru iwe o kwuru. Now when I look into Anambra State every round I find out that this is a great man, he have the solution. Soludo nwere the solution nwere iwe niile ana m ekene kwada mmanụ maka iwe ndị ekene ihe mma una man do prepared wee bịa nchi Anambra State ọ do prepared ọ bụrụ nke a na-asị na ekoteghị from anywhere nye ọchịchị bịa chiba iwe man chọn serve the Anambra State and he's serving us very well and anyị niile ga-atụgharị ya eji m aba ndị ọka na-ekwu na ọka niile ga-atụgharị Soludo on November 8, 2025. ọzọ Chijioka daalụrị nne wee melụ ya Peter Obi apụga melụ ya Willie Obianọ anyị ga-emelụ ya Prọfesọ Soludo ọ ga-achịlili second tenor. Ịnụlụ nke a? Yes, ọghachi apụga melụ ya Peter Obi apụga melụ ya Willie Obianọ a ga-emelụ ya Prọfesọ Soludo ọ ga-achịlili second tenor. Unu nụlụ ya? Apụga melie ndị mbụ fa ga-emelie ndị nke nọkịta maka gịnị na eri apụga ji bido ịchị obodo na Anambra si n'ike na-aba n'ike ndị be anyị si na onye agwala okwe ahụ ọzọ agwakwu ya na-adị nkwadobe mama ime obodo amara m ebe ị nọ nọrọ ọfụma dịka maka na a sị na akọta akọ dị onye ọya mma osisi dozieli epilo papa ime obodo kedu ebe ị nọ ama na ị nọ n'igwe okwu inwe obere oge ị ga-akpọba anyị ga-enye gị nọmba ị ga-eji kpọọ onwe ife ga-egbochi na nwamba ahụ ya bụ gọvanọ Anambra steeti ọzọ ya achịla anyị na-aga ọ gị ka ọ dị ime ka anyị malụ ọ bụrụ na ọ na-eme mma n'ogbe ọ gị nwa ga-agba anyị si anyị na ife na-aga ọfụma ị na-agọta ebe anyị si abịa ịmala ebe anyị nọ mala ebe anyị si abịa gọvanọ na-eme mma kedu uche ị o nwere ife mere ụnyaa ọchịje mọdụlị m o nwere ife mere ụnyaa o nwere ndị a na-akpọ solution marshal yesterday kafa na ndị All Progressive Grand Alliance especially the world chairman of 21 local government and the local government chairman of 21 local government na ndị solution marshals niile nọkọlọ na Women Development Center yesterday wee endorse kwa fakpọrọ ya tactical meeting
wee nọrọ ebe a wee na-ekwu na o nwere ife ya eme ka ndị oshi zuo votu ndị mmadụ ga-atụkọta na November 8 wee sigọchi ije. Kedu ife ị na-agwa ndị APGA na ndị Solution March nke si n'aka Chief Titus Akpudo Ịchaka egbe eji egbu agụ ọnya nọ n'isi ya? I think ana m ekene Chibuike ọ dịka iwe m kwuru na before saying na anyị enwe a lot of endorsement for Charlie Nwambafọ because na onye na-eme mma anya na-abịa. Ndị Solution Marshal ekenewere nne n'ibe a mere yesterday na Women Development Center elewachi wee ọwọsọ endorsement na wakwuru na ha make sure na every polling unit na anyị enwe Solution Marshal make sure na ara ezuru vote na ya ara iwewe vote na ya ga account. Na-ekenekwe my brother who the convener who Cyril Okoye who the Ocha Brigade MD ana m ekenechi ya ike because na atụmatụ ahụ wefutela amaka ọ dị in form of task force on election day. Ana m ekenekwe Ịchaka egbe eji egbu agụ na ezi Owerri. A great man called Omali Iwocholo. When he was a chairman of all chairmen in the town union, he did a very great job there. We look now over the state coordinator of State Marshal. Omali Iwocholo. And make never because even in AGM can make sure na ndu na-ezuori vote ara batamu bosi anwu 8 November 2025 maka na aya atụ gụọ onye ọbụla echekwa vote ya. Mana the greatest thing ba mele bụ na wakwuzile na all the Solution Marshal anọ na every polling unit wee monitor iwe niile make sure na atụrụ ya atụ make sure na agụrụ ya agụ make sure na ezuru vote na ya. And me wofulu aka na ayoba na Chukwu ga-akwadobe iwe niile ba na-eme ga-akwadokwu nyewe ndụ nyewe ogologo arụ ike ka o wee luo on November 8 being 2025 a ga-eme the election ka ba make sure na iwe ahụ apa n'obu mere ụbọchị ahụ. Mana obiwe nchọ ntị elu ndị Anambra amagokwela iwe ndị Anambra is wise now. Anambra abụrụ ibe ya anọkọta ebe deceive ndị Anambra maka ba amagolu na iwe agba n'aka na-ejiri enye nne ya ba amagolu na onye na-achị anyị ga-eji ọzọ. Ọnụ ka a na-asị na idewe iwe iwu ewu bi ị na-asị mmadụ na iwe ewu bi ọ na-asị n'ọkwa 8 November 2025 onye ọbụla bụ ibe ọ ga-ebi aka bụ ibe esele ọkụkọ iwe ji ebi aka ibe esele ọkụkọ bụ ị na-egwu igwe ụwa iwu na ibidole from Peter Obi to Agbako Dike wee banye na Charlie Nwambafọ iwe bụ apụga Anambra bụ apụga bụ Anambra apụga bụ a movement iwe ji wee wule a movement bụ n'ọdụ ka family movement apụga bụ ọzọ ordinary party iwe ọwụ a movement ototochelu nwa ya totochelu grandson ya iwe ihe na-ewu onye bata ọba na-apụga na Anambra nwa na Anambra bụ apụga nwa na apụga bụ Anambra onwere ya agwa anyị pati ọzọ na Anambra adị na o dolo anyị arụ awụrụ apụga because na apụga dolo anyị arụ apụga bụ ibe ya ṅụọ mmiri ịtọgbu iko apụga abụrụ ibe agha na-akwụgharị na-ajụkọrọ ewu national chairman na-ajụkọrọ ewu presidential candidate na-ajụkọrọ ewu governorship candidate apụga bụ isolu n'usoro olutu ọnya ka o ji wee bụrụ apụga movement. Apụga melu ya Peter Obi apụga melu ya Willie Obiano apụga ga-emelu ya Prọfesọ Soludo ọ ga-ejelili second tenor oyeje oifunukwu oive ndị apụgakwu anyị nchason ya wee kwuo na ọ ga-agharị azụ ka o meda. Ọ sị na Anambra we have not seen anything yet.
na ya na-abịa na anyị ga na-enwe aṅụrị on daily, weekly, monthly basis. Anyị na-ekene gọvanọ na-asị ya daalụ. Ọ dị mma gị bụ onye Anambra, kedu ebe ị nọ? 070 653 81320 ma ọ bịkwa anyị na 0808 487 2166. Ọ dị mma, kedu ebe mụ na ya nọ? Anụ bụ ụzọ na-aṅụ mmiri ọma. Akwụkwọ akwụsịkwara m ịnwe nna m na mbe m onye na-agba n'ụtọ ọmachapụchago oyi nwa niile ji m. Aka m na-agwa ya mbe m onye na-asụkwuri n'ụtọ asụfụchago oyi niile ji m n'ụtọ, so onye ganyechira mgbalụ bebụl ụzọ kwuru mmiri ahụ nwụọ. Ọka o mere anyị kwado nwanne anyị ka odulu anyị wee gaba. Ọ chali ịgba mgbawo n'isobie chali na-eme mma. Solution abịago na Anambra. Dem ọlụ nke na nwa amaba adọrọ sọpraịz na ọchị na let egwu eme onye nwasị na Tinubu mekete sufuriwa amụ na ọnwụkwa n'ọsọ ahụ Soludo na-akpọkọchi anyị na ọkwanụ mbem ọka Igbo mbem na-amụkọchi anyị Tinubu ji dapụriwa amụ ndapụri mana ọzọ eze nwata na-ekene ụlọ ọzọ Amsterdam ekene emi ekele ngụ yes onye mụ na ya nọwa ebe ọkwa onye ugwu ọsụọ ya n'oyibo ọkwa na enyi kpọọ ọsị yes na Soludo na-eme mma mgbe na sọsị mụ na sọsị ihe aka mere na olu na Igbo niile ahụ ndị ọsịchago Soludo n'ihe mọsị ihe ahụ ndị ọsịchago Soludo n'osisi niile kwụ na Anambra na ọsọwa mbọ ma dọkọrọ oge na ahụ anụ ya ọ chịkwụ na mmiri ozuzo ahụ ndị ọsịkwugo Soludo na ya na mmiri ji ezo n'ọka kwakazi mana ya dọwa o nwere ikwu ọkụ Igbo ọsị mama ime obodo papa ime obodo onye malụ onye nwere ihe ya stọọ onwere enwe mana ọsọ ire anya ihe nwoke m nọwa ebe m na-ere egwu ọ sị na ọbụnụlụ Davido anya na sinsi oji ahụ maka Davido mana na ọzọ ọka na ya o ji makwa n'ọzọ ndị ọka na banla atụ asị na banla ahịa ya na ọzọ ọka shiba na Davido ya bịa bụ Satọde na ọhụrụ ya si Lagos bịa ọka sọsịdị a Satọde na ọbụrụ na ọbụla Davido maka bana flyers emere anyị ibe Davido a nọrọ ya mana na ọzọ ọka si ọnụ ebe akwụwe ebe anyị rekọdụrụ ya na Davido ya bịa na ọ bịakwara ana ọbụrụ Davido ụbọchị anyị ebe na Soludo ejere sekọnta ọ na-abịachite ọzọ Amsterdam. Ọ dị mma ị na-akọwa na ọwụ na Davido abịara mbọsị anwa ijide ọzọ ọka ọzọ ọka na-ekwu na obili Igbo ya abịa na Fino ya abịa na ndị na-eti egwu dị iche iche ya abịa na Davido nwekwuru ike ịbịanụ. Cheta na mgbe anyị na-eje party those days na enwe ike asị gị na Ọsadebe ga-abịa eluzie n'ime nderi mgbe Ọsadebe ya afta ya abụghị Ọsadebe ọwụrụ ụmụ Ọsadebe so na nke ahụ abụrụ ntụ ka a na-atụ na ọwụ onye bịakọ ya ma na ibe dị mma ya eme ọ akwụ ka o ji wee ta mmadụ. Ekene gị kere mụ na ya nọ onye ọbụla ji ala ụra na Soludo echebe ntọ na na-agbara adụdọ. Daalụ rinne ọ ga-abalị. Ọ dị mma cheta na anyị nọ na Anambra Broadcasting Service mkpụrụ obi igwe nzikọrịta ozi nke ọwụwa nwaanyị. Kedu ebe mụ na ya nọ? Ị ga-agbata netekwa redio. Iwu anyị cheta na iwu anyị bụ na ị ga-apụ na redio gị o ị nọrụga na ahụ. Hello. Good morning, sir. Good morning. Ọkwa ABS ka nna ha na-ekwu onye kachi nwa ihe ala na-ekwu. Onye kachi ka eke ime? Ọ dị mma nwanne m. Gbagara iru. Ana m esere ABS oge niile maka ifefa na-eme. And ana m ekwu na Soludo ọ ga-aga efe kọmpanị. Maka na Afrịka bụ nke anyị. Ọ dị mma. Sọsọ Afrịka bụ ife Anambra ji eji ebube maka na ya ka Anambra ji aga. Yes, daalụ. Ịma na nkwuchele.
kedu mụ na ya nọ na-akpa nyerike. Ọkaiwu Ndebụ. Kedu ebe nna m ukwu ahụ ebe ahụ na-akpali nta. ọzọ chi ije ana m ekene gị ekene ngụ Onye ezi ọdụnukwe ebe m ọzọ obodo a na-apụ. gaa n'iru Ebe anyị na-ekwu maka Soludo aghọzide maka ịtụ vootu n'ụlọ agụ ọka enweta eze maka onye ọbụla. ọkwa na efe adịrọ na-agụ ọka Na ebe abụọ na-akụ ọka. Na obere ụzọ ụzọ ọkpụkpụ ọgbara egbu a ọ dọwara bido na na-ewu na-eji ọkịja. yes Ana m ezekọ ebe ọya aja na enwere igbo na-enye m nsogbu. Ọ gbasara iru na aja na egbe m ọbịa. Mana ọ bụrụ na Nọvemba 8 ebe atụrụ na-agụ ọka adụkwata agbata na ọbụga ebi ewolu ojukwu onye awọpụtara ya and ọmamiri pati kọrọ Anambra ji ejisie ya ike adịghị eme respekt na ọba steeti na steeti na-ewere ya n'obi Soludo ekele m ụlọ ka ọdịgbo mbe. daalụ rinne daalụ Hello. Hello. Onye ọdịgbo mma Onye na-ekene anyị? ego igbo n'awa maka ọdị ebube chukwu Ego Igbo nnọọ. anụ m ihe a na-ekwu ana m enye gọvanọ ana m ekwe ya nkwa na ndị awa anyị edisapọint ya na anyị na-apụta n'igwe ya pụrụ ya vootu on Nọvemba. daalụ anyị kwenye nkwa anyị a na-edisapọint ya awa na-apụta n'igwe yes ọbụ otu ya awa gọvanọ anyị daalụ rinne Wogwa na-esere ese wogwa na-esere ese keji wee gbaa mbọ apụga adịgo ka anyị were ofe obibilo ọkammụta Soludo chali nwamba wọ n'isobe chali na-eme mma ụmụ Anambra ka anyị binie ka anyị kwado solushon godulu anyị wee gaba ekene onye gburu ọkụkọ ọfụ ewu ogbo chali nwamba wọ na-eme mma obodo ekwelugo kere mụ na ya nọ Ikwe mmegbu n'isi ọbịa nwanne gọvanọ. Ana m ekene unu n'ihe m na-ekwu ebe a na-aga n'iru maka na nke mmụọ dị n'ọfọ. Ya rugoro na mgbe anyị na-agba ebe a na-agbakọsị ya ndeke. Kasị ndị jisi ike ike na kere nwamba afọ na agbani. Anyị ekwubere na kensị adịghị na-akụ ọka. Onye ọrụ na-akwado maka akụ ọka kwadoro na mgbe 2020 so akụ ọka nke ugbu a chansị abịa wee na-asị n'ọka ihe agbara aka itere na-eme ya maka ihe na-ekwukwu ọda patisi ga-apụta onye nyere ego si na taa onye azụkwara ego na ego ka azụkwara kọnshens gị ụbọchị vootu tụọrọ onye kwesịrị ịtụrụ vootu ya anyị gbara aka ejiri enye wee sịka ya gaziere ụlọ ebi osisi na ike iwu daalụ rinne ikwe mmegbu n'isi ọzọ nwanne gọvanọ daalụ nwanne gọvanọ anyị ekeneghị daalụ ama na flyover ọ dị mma ndị be anyị nọkwa na Anambra Broadcasting Service na-akpa nkata ọzọ Chijioka kedu ife ị na-agwa ndị Anambra n'ife gbasalụ atụọ vootu echekwa vootu maka na ịma na slogan abga bụ na oke adịghị ibe onye mụ anya oke nwekwa ike iri ibe onye mụ anya ma ọ bụ na uche ya dịrị ya so na oke adịghị ibe onye mụ anya ma uche ya dị ya kedu ibe ilo kedu ibe ị na-agwaba ibe na-agwa ndị Anambra wụrụ nke izizi ma na-anụ na etụọ vootu ochekwa vootu ya tinye na-agụ anya all result na polling unit ya ọ bụrụ nke izizi mana ana m agwara na election November 8 2025 ga-adịkwa iche maka ndị ọchọngo n'oko mbatala Anambra every 4 years bụ abatakwụgharịcha nakwa na-ekwukwa na nke na-edeghị ede mana ebe Anambra mana Anambra ka ọcha anyị
anara edela anyị elekshọn ede a na-atụ ya atụ gụọ onye agụ iwe na-ayọ ụmụ nwoke na-ayọ ụmụ nwaanyị na-ayọ ndị nne na-ayọ ndị nna na ụbọchị ọbụla elu na Novemba 8 ịtụrụ elekshọn ihe nakwa na cheli ka a gụọ vootu na polling unit gị agụcha anya iseri eseli ọ ejide n'aka mana omume nna-achọ nkọla unu bụ na Anambra ekwunyere akwụkwọ onye ọzọ anyị enwego kọlchọ anyị nwere bụ na iweta ego analaghị rie ejetụ aka n'ibe sele ọkụkọ maka ibe eji ya tụọ aka n'ibe sele ọkụkọ bụ na Charlie Nwamgbafọ ezugogo na ibe sele ọkụkọ wu pati ga-edezi Anambra mma ije ebe ọbụla na-ekpo gharịgharị ije na Anambra dị iche iche ibu na ọrụ na-aga ụtụtụ ọma nụ. Kedu onye anyị na-enọ ka ebe isi akpọ? Onye nwunye anọba ntụrụ Umere Achịcha Kwara steeti akpọ. Umere kedu otegokwe Tony? Anọkwa Nyagụ. N'iru. Ihe nna-achị bụ unu bụ na ihe anụwa gọvanọ anyị na-eme na-atakwa n'ụda n'ugwu Awụsa ebe anyị nọ. Onye eru ebe anụ anyị na-asị ya akwụkwọ m ebe echiri ya echiche echiri ya nwa na-asị na-ekelekwa ọmarịcha nnukwu nna m nọ na studio ọmarịcha gesti anyị ụtụtụ ọma na anụ mgbe ọ na-agọ ọjị asị na otu o si wee gọkwa o esi wee lee maka na obodo m na-azụkwa obodo m bụ na ndo na-azụkwa eke tata nke ikwu n'ihe na ndo anyị nwekwara eke a na-azụ eke anyị taa mmadụ anyị ekenekwa unu na next month n'ike nke Chukwu anyị azụkwa ọchịchị VG n'ebe a n'obodo anụnwa mụnwa bụ chiamanụ ndị na ndụ ebe anụnwa na anyị nwa ya ejetụ vootu ahụ ụlọ ọ ya adabala anyị n'ike nke Chukwu jisi n'ike na anyị na-ekene Soludo na ọ na-alụ ọ dị nke ọ bụzi na m na mma nọ ụbọchị Satọde anyị emepe ihe a ka m nọdụ ebe a mana mma mbịanwu mana nsogbu adịrọ jisi n'ike. Ọ dị mma daalụrị nne anyị na-ekene yi ịma na kwada ihe dị mma a na-eme anyị kenekwe nwaanyị apụtala ụnyaahụ na-abịa na-akpọ ezumezu nri ezumezu nri bụ afịa jikọrọ nri niile ọnụ ọ afịa na-azụkarị n'ụtụtụ anyị na-ekene nwaanyị a na-akpọ Solution Kitchen Iyom Ngozi Obi Igwedo onye nke pụta ụnyaahụ wee dọwa ego wee na-eke ndị niile na-azụ afịa si na fa na-azụ afịa tebụl wee na-ekebe ego ka ba wee nwee ike na-agbasi mbọ ike kedu ihe ọ bụ n'obi wee na-eme ọ na-agwafa na solution izia solution abịago so onye agbanụzi na onye akụjazina onye ọbụla itete ụlọ ụtụtụ kpeeluchi kene Chineke na ndụ pụọ ya gbaba mbọ ibe ji malụ ndị be anyị wee gba mbọ so anyị na-ekene Iyom Obi Igwedo na-asị ya jisi ike ọ ụdị ife a ka ọ ga-abụ a na-eme ọ na-emetụta nwoke na-emetụta nwaanyị ọ dago onye mgbịrịmgba mgbịrịmgba IBS kedu no gaa n'iru maka onye ọbụla ọ tara nwa mgbafọ nwa ya esa adịghị onye ọzọ maka agụ ụka ọ tara nwa mgbafọ nwa ya ọ dị mma ya ọ dị mma daalụ ọ ga-aga ya daalụ nne kedu mụ na ya na-ebe isi akpọ pụkene na redio gị onye na-ekene ụmụ ya bịa dịcha n'Ogbuka nna m ka eke ime egwu adịrọ ogbu nke egwu adịrọ na sebutemela laị aga m ekene Chukwu onye nyere anyị solution onye nyere anyị gọvanọ anyị ma ihe ekweghị omume gọvanọ mere ya n'Ogbuka otu ekweghị ọgụga Chineke mee ka ọ gaa n'aka Soludo ụmụaka Ogbuka niile wetara eke wee nye mkpebi na ọtọbishọn na-aga ọ
na-ala achịbak ebe Peter Obi gara ugboro abụọ nna anyị kwuru bank ugboro abụọ ọ na nwe mechi anyị nwere ihe na-eme dịka na-eme anyị onye agaghị aga ugboro abụọ anyị nso na ọ ga-agarịrị nke ugboro abụọ tupu nke ozuzu na ọ ga-agarịrị nke ugboro abụọ n'ahịa eluigwe na ala na anyị chere ụwa niile ga-eme ka Chineke na-achọ ebe a n'ahụ egbu nkele efe asụ na ọ ga-adị etu ahụ n'ahịa eluigwe na ala daalụrị nne daalụrị nne ndị be anyị si na onye agwalụ okwe abụ ọzọ agwụ ya mana ka njikene ya ajụjụ kedu kịta kedu mụ na ya nọ ị na-esi nri onye Ifeanyi from Amansi gaa n'iru o anyị na-ekene chọrọ nwa mba aka n'ọlụ niile ọ na-alụ ịma na okwu abụrụ omume mana nke banyere ọgụsị ụzọ ọ na-alụ ozi ya ọ bụrụ izi anyị na-ekene isi anyị ga-ebe sekọnd tem so anyị ga-atụ ya vootu na ọda eti anyị niile ga-ata n'ugwu Amansi niile ga-ata n'ugwu otu ya vootu ọ dị mma etu aka ọ dị daalụrị nne ọ dị mma kedu mụ na ya nọ ekere mbata bịa kedu ka ọgbọ ji dị kịta n'ụtụtụ a obodo na-eme mma oke ụzọ si ọgbọ ji ndị okoro ndị okpere ka wee baa ụzọ esi aja ajarị obidogo ya anyị bụ ọgbọ ikwu ya na-azụ na-asa ya siri gaba n'iru ihe ọbịa bụ omenka afụrụ n'anya Chineke ga-agọzi ihe na-ezinụlọ ya gozikwa unu ma ndị BN n'aha Jizọs amen oge m gwara unu n'ụzọ ọgbọ ji ya na gọvanọ ya alụ ọkwa unu che nọ njakịrị just like kịta anyị na-ekwukwe na-agwa ndị a na-akpọ mgbe ọbụla First Bank Road anyị si unu nwee ndidi ụfọdụ na-akpọ na-asị ụzọ agbanabọ nri Neni Road agbanabọ nwee nụ ndidi gọvanọ na-abịa ọ sị we have not seen anything yet ọ na-abịa onwe nke ịma na alụrọ ị na-agba anyị na-echetela anyị ga na-echetela ya maka na gọvanọ anyị na-ege ntị daalụ yes kedu onye na-agba anyị ọ dị mma o nwe ihe nsị ka m jụọ ndị a na-agbagharị kịta ma nwoke dị ya ma nwaanyị ya dị ya na-aba agbagharị mmachi Anambra nnachi Anambra ọchịje mọdụlụ m kedu ihe ba ya asị dị ndị Anambra na-aba ya eme ọ na-aba ka ya eme ka ọ na-aba ya emegwo kedu ihe ba ya agwa ndị Anambra na ibe aba na-agbagharị I think ibe ikwulu ido right mana ịmagolo na o nwere nna m kwuru si na mmọnwụ dara ada dakwa na ada na onye na-amụzi amụwa okwu ka ọ na-achọ ya na onye mmọnwụ edara ada amagwo na mmọnwụ dara ada kedu ibe ọ na-atụchazịrị onye na-amụzi amụwa okwu ka ọ na-achọ kedu ibe ọ na-atụchagharị some of them ekwuru nye na mbido si na some of them na-azọ gọvanọship na Anambra steeti awụkwara na badu serious azọ gọvanọship na ọ ka ha wee lie prepo onwewe for ndị ga-eje senate ma ndị ga-eje federal house ma ndị ga-eje house member ka obodo malụba thank you ka a sị na ya bịakwana zọọ gọvanọ Anambra mana ya gbalị 4th gbaa 5th naanị ya chọzi mbịazọ senate na constituency ya ọzọ n'ala ya obodo amali ya ụmụ ike lukwe na ya dakwanyela osida na gọvanọ mana ị na-anya ewu na enwe 21 local government na nzọ gọvanọ mana iluo na senate enwere wuli 7 local government na nzọ senate ị bịa na federal house senate 3 senatorial zone bụ 3 that is 7 local government yes ị bịa na federal house enwere about two local government some of them fall under one under constituency nwere 2 constituency some local government even no believe na ya pụta zọọ gọvanọ under 21 local government na crowd amagolie na ya bịa wụgharịcha na ọbịazie nzọzi senate under 7 local government within even na amagolie ya bịa ka ya try ya because na ịnanya na agụ ọka iwu na agụ ọka enwere
enwere chance na ya ọ na-aga mmadụ lụcha na onye ọzọ abịa bụ ọgwụkwụ nlụchi na gọvanọ ara ebulite n'ụlọ anwa ọ lụrụ n'ọlụọ 8 years ọ pụọ onye ọzọ ebulu mana iwe a na-ene anya bụ na onye lụrụ dị ụlọ under 34 years enwere Anambra steeti enwere gọọmenti haus ibe lọji Amawbia bụ chief judge of Anambra steeti bụ ibe ọ suppose na-ebu ma dutoro enwere lọji gọvanọ na-ebuli ya so na elụlụ otu ụlọ anwa ọ lụrụ bụ light of government or government light ọya na-ekwu ụlọ asị nọ lighthouse Anambra mana mụ steeti ya Obu Ife thank you Obu so na ị na-anya elụlụ otu ụlọ ahụ wee na-eme mma kọntinu na-eme mma iwe ọ na-alụ dị iche iche iwe ọ na-alụ erike sometimes na-ajụ kedu ibe this man si apata ego wee na-alụ ọlụ maka ị na-anya wụrụ ụfọdụ n'ime anyị ụfọdụ ara akwụtas ọbịa bụrụrụ ego ọnụ bụrụrụ ego kedu ibe ọ patara ego wee na-alụ ihe ị na ọ na-alụ na Anambra every local government every community ketara oke n'ọlụ ya na Anambra iwu na ibe ọ na-eme na Anambra gosi na ọ na-eje second term ya ọyịwa kedu ebe ya si akpọ m ụtụtụ ọma nụ ochie Odimma from Awa. oke ngwa mee ọsọ n'oge nwa bụ onye ikpeazụ ọrụ atụ egwu ga-achị anyị nke ugboro abụọ ụfọdụ ụzọ ọrụ ụlọ anyị si ahụ wepụ ama nshi onwebe gọvanọ ụlọ anyị kepechi anyị nkwa ọhụrụ ekwere nkwa ememe ọ ga-ekwe mezuo ya si agụ aka n'ọgọkantị ebe ahụ ọ wetara onyechi ego ha ejeje ọka mga vootu ọ dị mma ọrụ atụ ọrụ atụ egwu sajisi ikwe ọ dị mma daalụ ka anyị chịkọtazie anyị biko oge adịrọzikwanụ oge adịrọzi ọ ga-adịzi mgbe ọzọ biko biko 1 second kene ndị Anambra ndị Anambra ana m ekene unu na-ekenesi unu ike na nkwado onye unu na-akwado Charlie Nwa Mgbafọ kwadokwenye na November 8 2025 a ga-atụ ọtụtụ onye ọbụla fụtabọsị ahụ na elekshọn ahụ adụ peaceful onye tụọ elekshọn ya ọnọlana chili agụọnya agụcha anya iwu inye na wọdụ iwu inye na lokal gọọmenti gị mgbe eji ya kpọzi elekshọn na mgbede abalị ọ bụ na 21/21 ka anyị nwere na Anambra unu n'anya unu abụ na taa mbịa program na kampen ebidogo wee na-ayọ onye ọbụla ije kwutu ya ibe esele ọkụkọ ọbịa na-ayọ onye ọbụla taa daalụrị nne ọzọ chi ije ọka anyị na-ekene na-asị na arụike ya na-awalụghị ọjị ndị be anyị izuụka ọzọ anyị ga-aga nata ọkammụta Soludo Charlie Nwa Mgbafọ n'isobie solution abịago ụmụ Anambra binienu ka anyị kwado Soludo ọlụ atụ egwu ka odulu anyị wee gaba obodo anyị wee si n'ike na-aba n'ike Charlie Nwa Mgbafọ n'isobie jisi ike n'ọlụ wee todike na nke omeloma ọzọ Nwa Mgbafọ n'isobie Nwa Mgbafọ anyị keneghi wee na-ekene nwaka ibie chairman Abga Idemmili South Local Government anyị na-ekene si arụ ike ka ọ na-awala onye ọbụla ọjị high tension Brenda anyị na-ekene unu ndị pati niile dapụga niile ọkachakwa the state chairman of our great party anyị na-ekene Ifeatụ Obi Okoye wee na-ekenezi Sly Eze Oke Nwa Ifemba anyị na-ekene papa ya anago Galili anyị ga-abịa ka anyị duna ya ka ọ na nke ọma ngwa n'ọlụ n'ọfụma the MD Anambra Broadcasting Service anyị keneghi si arụ ike ka ọ walụghị ọjị ngwanụ anyị apụa